Ka ebube onye nwe anyị bụ Jehova Chineke dịrị gị ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ime ihe ọmụmụ anyị, ị ga-ahụta ọtụtụ mmadụ ndị ka gị, ndị hụrụ mgbanwe n'ime onwe ha dịka ha zutere Jizọs. Otu a ka ndụ gị ga-agbanwe ma mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Jizọs ma ghara inwe mgbanwe n'ime ndụ ya. Taa n'isiokwu nke mbụ, onye ohi nọ n'ọnụ ọnwụ, anyị ga-ahụ ka Kraịst siri gbanwee ndụ nwoke onye omekome a, ọbụnadị mgbe ọ nọrọ n'elu obe. Ugbu a tọọ ntị n'ala ka ị nọrọ nke a dịka ị na-eme nke a, ka Olisa bi n'igwe gbaa gị ume n'aha Jizọs. Amen. N'usoro ọmụmụ ihe anyị mmadụ ndị zutere Jizọs nke ụbọchị taa, anyị ga-ahụ isiokwu nke akpọrọ onye ori nọ n'ọnụ ọnwụ. Onye ori nọ n'ọnụ ọnwụ. Ọ bụ n'akwụkwọ Luk isi 23 malite n'ahịrị nke 39 ruo na nke 43. Oziọma Luk isi 23 malite n'ahịrị nke 39 ruo na nke 43. Na nhazi nke usoro ihe ọmụmụ a, n'isiokwu nke ụbọchị taa, anyị ga-ahụ otu ndị mmadụ ole na ole ndị anyị ga-esitekwa n'agwa ha nakwa omume ha mụta ihe ụfọdụ dị iche iche. Na nke mbụ, anyị ga-ahụ ndị ka n'ọnụọgụgụ a na-asọpụrụ, ndị na-enweghị mmetụta. Anyị ga-ahụ ndị isi nke okpukpere, ndị nọ n'ịkwa emo. Anyị ga-ahụ ndị agha Rom, ndị na-anọchite ndị afọ tara mmiri. Anyị ga-ahụkwa onye ori nke na-akwa emo, onye na-anọchite anya enweghị okwukwe. Anyị ga-ahụ ikpeazụ onye ori nke nwere nchegharị, nke a bụkwa onye na-anọchite anya ndị nwere okwukwe. Anyị ga-ahụ ọnọdụ nke ya onwe ya hụtara. Anyị ga-ahụkwa nkwa nke ọdịnihu ya nke akwụkwọ nsọ gosiri anyị. Ugbu a, ọ ga-amasị m ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị, ma ọ bụrụ na nke gị nọ nso, n'Oziọma dịka Luk dere ya isi 23 malite n'ahịrị nke 39. Aga m akwụsịkwa na nke 43. Ọ na-asị otu a: otu n'ime ndị ahụ na-alụ ọlụ ọjọọ, ndị akwụbara, na-ekwulukwa ya sị, gị onwe gị abụghị Kraịst ahụ, zọpụta onwe gị na anyị. Ma ibe ya zara ya ma baara ya mba sị, gị onwe gị adịghị atụ egwu ọbụla Chineke, ebe ị nọ n'ọmụmụ ikpe ahụ. N'eziokwu, a makwara anyị ikpe ziri ezi, n'ihi na anyị na-anata ihe kwesịrị anyị n'ihi ihe anyị mere, ma ọ dịghị ihe ọbụla onye a mehiere. O wee sị ya, Jizọs, cheta m mgbe ọbụla ị ga-abịa n'ala eze gị. O wee sị ya, n'ezie asị m gị, taa ka mụ na gị ga-anọ na paradaịs. Anyị na-agakwa n'iru ịmụ banyere mmadụ ndị zutere Jizọs. Taa, anyị ga-elekwa anya na ndụ otu onye zutere Jizọs n'oge awa nke 11 nke ndụ ya, ma nabatakwa ya dịka onye nwe ya na onye nsọpụta ya, ma banyekwa isoro onye nwe anyị ịnọdụ ebighị ebi. Nke a bụ akụkọ nke onye ohi nọrọ n'ọnụ ọnwụ. Onye ohi ahụ bụ onye a kpọgidere n'elu obe n'akụkụ onye nwe anyị Jizọs Kraịst. Ngụkọ nke akụkọ a bụkwa nke anyị hụrụ n'Oziọma dịka Luk dere ya isi 23 ahịrị nke 39 ruo na nke 43. Anyị ahụla ụfọdụ ndị mmadụ ndị sitere n'akụkụ niile dị iche iche nke ndụ. Anyị na Nicodemus nọrọ n'ime abalị dịka o jiri mkpuchi nke ọchịchịrị bịa ihu onye nwe anyị. Anyị na nwaanyị Samaria nọkwara n'ọnụ mmiri Saika dịka Jizọs gwara nwaanyị a ihe niile banyere ndụ ya, nke gụnyekwara eziokwu banyere ọtụtụ di ndị ọ lụrụ, meekwa ka ọ mara na onye ya na ya bi ọbụnadị ugbu a abụghị di ya. Anyị hụkwara nwa okorobịa ahụ bara ọgaranya
jupụtara na aṅụrị nakwa na nchekwube, onye bịakwutere onye nwe anyị. Ma anyị hụkwara ya ka ọ lara n'oke mwute mgbe ha zutesịrị, n'ihi na akụ ya bụrụ ihe dị oke mkpa nye ya, rue na ọ pụghị inye Jizọs ndụ ya. Anyị zutere Zakiọs, nwoke mkpụmkpụ ahụ, onye na-ara achọ onye nwe anyị dịka onye nwe anyị n'onwe ya nakwara achọ ya. Ha wee zute n'ukwu osisi sikọmọ. Emekwara ka Zakiọs bụrụ onye agbanwere ụbọchị niile nke ndụ ya. N'ụbọchị taa, anyị ga-ahụ otu nwoke onye mewere ọtụtụ mpụ, onye bịara n'ikpeazụ ịmata onye nwe anyị. Ọ dịghị ụzọ ọbụla anyị pụrụ isi ghọta onye ohi nke nọ n'ọnụ ọnwụ, ma ọ bụkwanụ nyechasị onwe ya nye onye nwe anyị site n'ile anya naanị n'ihe o mere. Anyị aghaghị ịhụta ya n'ebe ọ dị obosara, nke gụnyere ịhụta ndị ọzọ ndị nọkwara n'ebe ahụ n'ụbọchị ahụ. E nwere ọtụtụ ndị mmadụ ndị gbakọrọ n'ụkwụ nke obe ahụ mgbe a kpọgidere Jizọs n'elu obe. Nke mbụ na mbụ, e nwere ndị ka n'ọnụọgụgụ ndị a na-akwanyere ugwu, dịka akwụkwọ nsọ mere ka anyị mara n'akwụkwọ Luk isi 23 ahịrị nke 35. Ọ sịrị, ndị Juu na-eguzokwa na-ekiri. Ị hụrụ nke a? Ndị Juu na-eguzokwa na-ekiri. Igwe mmadụ ndị ahụ guzoro na-ekiri dịka a na-akpọgide Jizọs n'elu obe. Ndị obodo, ndị azụmahịa, ọha na eze ndị a na-akwanyere ugwu, ha niile guzoro na-ekiri. Ha gbakwara nkịtị na-ele naanị anya. Dịka ọtụtụ ndị mmadụ taa, ọ gbasaghị ha, ha wee guzoro na-ekiri otu ihe emume nke kachasị adị mkpa n'akụkọ nke ụwa, na-aghọtaghị ọbụna dị ihe na-eme. Oge awa nke ga-agbanwe ihe niile banyere oge nakwa ebighị ebi na-eme n'iru anya ha abụọ. Ma akwụkwọ nsọ gwara anyị na ha na-eguzokwa na-ekiri. N'asụsụ amụma nke Abụọma isi 22, anyị gụrụ ya otu a. Ọ na-asị, ana m agụ ọkpụkpụ m niile ọnụ, ndị ahụ na-elegide na-elekwa m anya. Nke a bụ ihe edere banyere onye nwe anyị Jizọs Kraịst maka oge awa n'elu obe. E nwere ọtụtụ ndị taa ndị ọ na-atọ ụtọ isonye ndị ka n'ọnụ ọgụgụ ndị a na-akwanyere ugwu. Ịnụwo banyere onye nwe anyị ọtụtụ oge, eleghị anya ị na-esonye ndị otu nke otu nzukọ ma ọ bụ nke ọzọ. Ị na-anụkwa ozi niile banyere Kraịst, ma onwe ihe a na-akọ banyere ya ị maghị banyere onye ọ bụ ma ọ bụ ihe o mere gị. Ị bụ naanị onye na-eguzokwa na-ekiri. Nke a adịghị mma. Ndị otu nke ọzọ ndị sonyere n'okwu obe n'ụbọchị ahụ bụ ndị isi nke okpukpere. Akwụkwọ nsọ gwakwara anyị otu ihe nke dị ike anyị ghọta, n'ihi na n'akụkụ ikpeazụ nke ahịrị nke 35 e mere ka anyị mara na ndị isi wee mee ya ihe ọchị, sị, ọ zọpụtara ndị ọzọ, ya zọpụta onwe ya, ọ bụrụ na onye a bụ Kraịst nke Chineke, onye ọ rọpụtara. Ọzọkwa, akwụkwọ Abụọma buru amụma banyere oge awa nke akwa na ndụ nke onye nwe anyị. Anyị hụrụ okwu ndị a n'Abụọma isi 22 ahịrị nke 7 nakwa nke 8. Ọ na-asụ otu a: ndị niile ndị na-ahụ m na-achị m ọchị, ha na-enu ọnụ fufee isi, sị, tụrụ onwe gị ruo Jehova arụ, ya mee ka ọ gbapụ, ya napụta ya, n'ihi na ihe ya atọwo ya ụtọ. E nwere ụzọ ọgbụgba ama abụọ: ọgbụgba ama nye ike ya ịzọpụta, nakwa ọgbụgba ama nke amaghị ihe ha nye isi ọbịbịa ya. Ha maara na Jizọs bụ onye nzọpụta, ma ha enweghị ezi uche ịghọta na ha onwe ha chọrọ nzọpụta, na ekwesịrị ka a zọpụta ha.
ha gbara àmà n'ike ya ịzọpụta, ma ha agaghị anabata ike nke nzọpụta n'ime ndụ nke ha onwe ha. Ya mere ha kwara ya emo ma kwuokwa okwu ọjọọ niile dị iche iche megide Onyenwe anyị. Anyị gụrụ n'akwụkwọ Matiu, ọ sị na ndị na-agabiga na-ekwulukwa ya, na-efufe isi ha, na-asịkwa, gị onye na-akwatu ụlọ nsọ anyị, onye na-ewukwa ya n'ụbọchị 3, zọpụta onwe gị. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si n'elu obe rịdata. Otu ahụ ka ndị isi nchụaja na-ekwukwa, ebe ha na ndị ode akwụkwọ na ndị okenye na-eme ya ihe ọchị, sị, ọ zọpụtara ndị ọzọ, ọ pụghị ịzọpụta onwe ya. Ọ bụ eze Izrel ka o si n'elu obe rịdata ugbu a, anyị ga-ekwukwa na ya. Ọ na-atụkwasị obi ya na Chineke ka ọ dọpụta ya ugbu a, ọ bụrụ na ọ na-achọ ya, n'ihi na ọ sịrị, abụ m ọkpara Chineke. Nke a bụ n'akwụkwọ Matiu 27, malite n'ahịrị nke 39 ruo na nke 43. Ndị a bụ okwu nke ndị isi okpukpere nke ụbọchị Jizọs. Mmadụ ndị na-agụ akwụkwọ nsọ oge niile, depụtakwa ya n'ebe dị iche iche, werekwa ọtụtụ oge na-esi agụgọ banyere ihe ndị e dere n'akwụkwọ iwu niile nke agba ochie. Ọ bụkwa otu ndị a guzoro gburugburu obe ahụ na-ekwulu Onyenwe anyị Jizọs, na-akwa ya emo n'iru ya. Ndị isi nchụaja, ndị ode akwụkwọ nakwa ndị Farisii, ndị otu Sanhedrin niile, ha niile kwara Onyenwe anyị emo ma kwuluokwa ya. Ọ bụkwa otu a ka ọ dị taa. E nwere otu ndị mmadụ ndị ọ na-enye ọṅụ dị ukwuu ikwulu nakwa ịkwa Onyenwe anyị Jizọs emo. Ọbụnadị ndị na-ese ihe osise dị iche iche, ọ na-atọ ha oke ụtọ iso Onyenwe anyị Jizọs n'ụzọ ịkwa emo nakwa nkwulu dị iche iche. Ọtụtụ ndị isi nke obodo dị iche iche na-ekwukwa okwu ọjọọ dị iche iche banyere okwukwe nke ndị nke Kraịst. Ya gbagwujula gị anya mgbe ndị mmadụ ndị nọ n'oche ọchịchị dị elu na-ekwulu ndị nke Kraịst, werekwa Kraịst n'onwe ya na-eme ihe akaja. Ma ọzọkwa, e nwere ndị agha Rom ndị nọrọ n'akụkụ obe ahụ. Ahịrị nke 36 nakwa nke 37 nke oziọma Luk 13 gwara anyị na ndị agha wee meekwa ya ihe ọchị, na-abịakwute ya, na-echekwa n'iru ya mmanya vaịn gbara ụka, sị, ọ bụrụ na gị onwe gị bụ eze ndị Juu, zọpụta onwe gị. Matiu sikwa otu a tinye ya n'oziọma nke Matiu 27 ahịrị nke 34 na nke 35. Ọ sị, ha wee nye ya mmanya vaịn nke a gwara olulu ka ọ ṅụọ, ma mgbe o detụrụ ya ire, ọ chọghị ka ọ ṅụọ. Mgbe ha kpọgidesịrị ya n'obe, ha kere uwe ya n'etiti ha, na-efe nza ka o wee mezue bụ ihe si n'ọnụ onye amụma pụta, ha na-ekere onwe ha uwe m, ọ bụkwa ihe m na-eyi n'ahụ ka ha na-efekwa nza. Taa anyị adịghị enye ya mmanya vaịn gbara ụka ka ọ ṅụọ, anyị adịghịkwa efe nza maka uwe ya. Ma ụdị okwu ọjọọ ndị anyị na-ekwu banyere Onyenwe anyị, ụdị okwu ọjọọ ndị anyị na-ekwu banyere onye nzọpụta anyị, dịkwa ụfụ nye ya dịka ihe ndị ahụ mere ya n'ụbọchị ahụ. N'ụbọchị anyị taa, a na-akpọkwa aha ya n'ala n'apịtị nke omenala anyị. Ihe ụwa ji were aha ya na-eme ihe efu, na-emekwa ihe niile ha pụrụ iji metọọ ya, bụ n'ihi na o doro ha anya na n'ime onye ahụ bụ Kraịst Jizọs ka e nwere ihe niile dị ọcha nakwa ihe niile dị nsọ nakwa ihe niile dị mma. Ọ bụ ya mere ụwa ji eji aha ya aṅụ iyi dị iche iche. Ọ bụ ezie na ha na-eme nke a iji metọọ aha, ma nke a bụ ihe ọgbụgba ama zoro ezo nke mpụta ihe nke ike nke Kraịst n'elu ụwa niile. Ọ bụ ezie
na anyị adịghị eti ya ihe otiti dịka ndị agha Rom tiri ya. Ma ọ bụrụ na ị gee ntị, ị ga-ana aha ya n'apịtị nakwa ntụ nke ụwa ụbọchị niile nke ndụ gị. Nke a dịkwa ike karịa ihe otiti nke ndị agha Rom. Ugbu a anyị na-erute n'onye nke anọ, onye nọrọ n'akụkụ nke obe ahụ. Nke a bụkwa onye anyị kpọrọ onye ori nke na-akwa emo. Akwụkwọ nsọ sịrị n'oziọma dịka Luk dere ya, isi 23 ahịrị nke 32 nakwa nke 39, ọ na-asị otu a: ma ndị ikom abụọ ọzọ, ndị na-alụ ọlụ ọjọọ, ka e dukwara ya na ha ka e gbuo ha. Otu n'ime ndị ahụ na-alụ ọlụ ọjọọ ndị a kwụbara na-ekwulukwa ya sị, gị onwe gị abụghị Kraịst ahụ, zọpụta onwe gị na anyị. Matiu isi 27 ahịrị nke 44 sịrị, ndị ahụ na-apụnarị mmadụ ihe, ndị a kpọgidere ya na ha n'obe, na-atakwa ya ụta otu aka ahụ. Anyị kwere na a mara ndị a na-apụnarị mmadụ ihe ikpe ọnwụ n'ihi izu ori. Ma eleghị anya, ha nọ n'ime ihe karịrị izu ori, dịka ibu agha ọlụ ọgbalaga, n'ihi na okwu ejiri kọwaa ha n'olu Grik bụ lestes. Nke a bụkwa otu okwu ahụ nke ejiri kọwaa Barabas. Okwu a na-apụta karịa ịbụ onye ori, ma ihe ọbụla ọ bụ, ndị Rom enweghị ohere maka ya. Ejidewo ha makwa ha ikpe ọnwụ. Ya mere, dịka a na-akpọgbu Jizọs n'obe, a na-akpọgbukwa mmadụ a n'obe nke ya. Dịka a na-adọlite obe Jizọs elu, a na-adọlitekwa obe nke ha. Dịka Jizọs na-anata ụfụ na-arụ ya nke ntu ndị ahụ a na-akụ ya, ha onwe ha na-anatakwa oke ụfụ a nke mkpọgbu a n'obe nke ndị Rom. N'ezie, eleghị anya, ha bere akwa rie nne, ma katọọkwa ha Chineke, katọọkwa ndị agha Rom nakwa ụbọchị ha, bụọkwa ndị Juu ọnụ nakwa nne ha nakwa nna ha, ma bụọkwa ụbọchị a mụrụ ha onwe ha ọnụ, dịka ọtụtụ si eme taa mgbe oge nke ntaramahụhụ nke ọlụ ha na-erute. Otu n'ime ndị ori a enweghịkwa mgbe ọbụla ọ kwụsịrị ịbụ ọnụ. Ọ bụgidere ọnụ banyekwa n'ebi ebi na-enweghị Kraịst. Nke a bụ ihe onyonyo nke amaghị eme nke mmadụ nakwa amaghị ihe ya. Mgbe ọnwụ nke onwe ya na-eche ya iru, ị ga-eche na nwoke a ga-achọ Chineke n'ime obi ya ma bekure ya akwa ịrịọ ya mgbaghara nakwa amara. Ma ịhụtawo na ọ bụ ihe pụrụ ime. N'ezie, ma ụma ahụwokwa nke a n'ebe ndị ọzọ, na mmadụ pụrụ imesi obi ya ike ma kwuluo okwu onye ahụ naanị ya pụrụ ịnapụta mkpụrụ obi ya. Mgbe m na-amụ akwụkwọ Mkpughe, nke nwekwara m afọ ole na ole, otu ihe kachasị atụ m n'anya bụ na mgbe oge nke oke mkpagbu ga-erute, n'agbanyeghị ụfụ nakwa nhụju anya nke ikpe nke Chineke nke ga-abịakwasị ụwa, ndị mmehie nakwa ndị nkwulu ga-aga n'iru ịdị njọ karịa. Ọbụnadị oge Chineke nyere ha ohere, ha gbara isi akwara n'iru ya ma sị, anyị agaghị ekwe ka nwoke a bụrụ eze anyị. Ha gakwara n'iru imesi obi ha ike n'ime mmehie. Nke a bụ ihe mere onye ori a nke na-akwa emo. Nwoke a nwere otu ohere ọma ahụ nke onye nke ọzọ nwere, bụ onye nọrọ n'akụkụ nke ọzọ nke Jizọs, ma ọ jụrụ ya, kama o jiri aka ya họrọ ikwulu Onyenwe anyị. Nke a na-ewetakwa anyị rue n'onye ahụ nke zutere Jizọs. Luk isi 23 ahịrị nke 40 ruo na nke 43, o siri otu a tinye ya. Ọ sịrị, ma ibe ya zara ya wee bara ya mba sị, gị onwe gị adịghị atụ egwu ọbụla Chineke, ebe ị nọ n'ọmụma ikpe. N'eziokwu, a makwara anyị ikpe ziri ezi, n'ihi na anyị na-anata ihe kwesịrị ihe anyị mere, ma ọ dịghị ihe ọbụla onye a mehiere. O wee sị Jizọs, cheta m
mgbe ọbụla ị ga-abịa n'ala eze gị. O wee sị ya, n'ezie asị m gị, taa ka mụ na gị ga-anọ na paradaịs. Haleluya. Ihe mbụ nke onye ori a mere bụ na ọ hụtara ọnọdụ nke aka ya. Ọ sịrị onye nke ọzọ, ịnọ n'otu ọmụmụ ikpe ahụ. N'eziokwu, amakwara anyị ikpe ziri ezi n'ihi na anyị na-anata ihe kwesịrị ihe anyị mere. Gịnị ka nwoke a nara ekwu? Ọ sịrị, anyị bụ ndị ikpe mara, anyị bụ ndị a na-enye ntaramahụhụ kwesịrị ekwesị. Ị maara ihe ndị nọ n'ụlọ mkpọrọ na-ekwu oge niile. Otu ihe nke ọtụtụ ndị nọ n'ime ụlọ mkpọrọ nwekọrọ ọnụ bụ na ha bụ ndị na-enweghị ihe ha mere. Ha niile bụ ndị aka ha dị ọcha. Ha nọ n'ime ụlọ mkpọrọ n'ihi ihe nke mere, nke na-enweghị ihe ọbụla nke ha pụrụ ime banyere ya ma ọ bụ ime ijiri gbochie ya. Ma lee otu nwoke, onye nọ n'oge awa nke ọnwụ ya, ma ọ gaghị esi agụgọ banyere ọmụmụ ikpe ya. Ọ ghọtara na ihe ọ na-aghọrọ ugbu a bụrụ mkpụrụ nke ihe ya onwe ya kọrọ. Ọ hụtara onwe ya dị ka onye na-anata kpọmkwem ihe kwesịrị ya. O zoghịkwa ya n'ime obi ya, ma ọ pụtara ma kwupụtakwa ya. Ọ sịrị, ihe a na-eme anyị bụ ihe kwesịrị anyị. A na-eme anyị ihe ziri ezi. Anyị emewo mpụ rie nne. Anyị akwafuokwa ọbara n'ebe ọ dị ukwuu. N'ezie, anyị na-anata ihe kwesịrị anyị. Ị maara otu ihe? Ebe a ka Chineke chọrọ ka ị malite. Ebe a ka Chineke chọrọ ka gị na ya bido. Otu n'ime ihe ndị dịkarịsịrị ike nke na-eche anyị iru mgbe anyị na ndị na-amaghị onye nwe anyị na-akparịta ụka bụ inyere ha aka ịghọta na anyị niile bụ ndị ikpe mara. Ikpe mara anyị niile. Eleghị anya, imebeghị ụdị mpụ ndị a kọwara banyere ndị omekome ndị a ebe a. Ma ọ bụrụ na anyị amaghị onye nwe anyị Jizọs Kraịst, anyị emehiewo megide amara ya nakwa onyinye nke nzọpụta nke o nyere anyị. Anyị bụkwa ndị nọ n'okpuru nke ikpe ọnwụ, anyị niile. N'ezie, ọ dịghị onye ọbụla nke ga-eje eluigwe n'ihi na o kwesịrị ịnọ ebe ahụ ma ọ bụ na o tozuru irute ebe ahụ. Mba, naanị ihe pụrụ ịkpọrọ anyị ruo eluigwe bụ n'ihi na anyị tinyere okwukwe anyị nakwa ntụkwasị obi anyị n'ebe Kraịst nọ, nakwa n'ime Kraịst, onye bụ naanị ya tozuru oke ịnọ ebe ahụ. Ya onwe ya wee ghọọkwa nye anyị ụzọ, eziokwu nakwa ndụ. Haleluya. Dịka onye omekome ahụ, onye mejọworo ọtụtụ ihe ọtụtụ oge, gị onwe gị nwekwara ohere ọma dị oke ọnụ ahịa ugbu a inwetakwa otu nkasi obi ahụ nakwa otu okwu agbamume ahụ nke sitere n'ọnụ onye nwe anyị Jizọs pụta, onye na-enwekwa ụgha ọbụla nke a hụtara n'ime ya. Ọ sị ya, n'ezie asị m gị, taa ka mụ na gị ga-anọ na paradaịs. Lee ka o si dị ụtọ na ntị bụ okwu agbamume ndị a. Naanị ihe ị ga-eme bụkwa dịka nwoke ahụ mere, site n'ịsị, n'eziokwu, amakwara anyị ikpe ziri ezi n'ihi na anyị na-anata ihe kwesịrị ihe anyị mere. O kwewo gị nkwa nke kwesịrị ntụkwasị obi. Ọ sịrị, ọ bụrụ na onye ọbụla n'olu m mehiekwa ụzọ, m ga-abịakwute ya, sokwa ya rie nri anyasị. Ya onwe ya ga-esokwa m rie. Ị chọrọ ka ọ bata ugbu a ma sorokwa gị biri ụbọchị niile nke ndụ gị? Ọ bụrụ na nke a bụ agụụ obi gị, ọ bụrụ na ị chọrọ ime ihe a nwoke a mere bụ onye nọrọ n'ọnụ ọnwụ, ọ ga-amasị m ugbu a ka ị rudata isi gị ala ma sorokwa m ugbu a n'ekpere a. Ezi Chineke m, abụ m onye mmehie. Emejọwo m ihe ọtụtụ oge. Emejọkwala m gị ọtụtụ oge.
amaara m na onweghị mgbe ọbụla m pụrụ irute n'ogo ịdị nsọ nke gị onwe gị na-achọ. Ya mere, ana m ekele gị n'ihi na ị zitere Jizọs ka ọ bụrụ onye nsọpụta m. O were ọnọdụ m n'elu obe wee kwụọkwa ụgwọ mmehie nke m onwe m na-apụghị ịkwụ. Nna, ekwenyere m na ọ kwụrụ ụgwọ nke m onwe m kwesịrị ịkwụ. Ọ na-enyekwa mgbaghara na ndụ ebighị ebi. Onye nwe m Jizọs, ana m anabata gị ugbu a dị ka onye nsọpụta m. Ekele dịrị gị n'ihi ihe ị mere m nakwa ọbịbịa gị nke ị bịara ibi n'ime ndụ m. Ekwenyere m na gị, ekwenyere m n'ọnwụ gị, n'olili gị nakwa na mbilite n'ọnwụ gị. Ana m anabatakwa gị ugbu a dị ka onye nwe m na onye nsọpụta m. Bịa were ọnọdụ ma chịa n'ime ndụ m n'aha Jizọs. Amen. Ọ bụrụ na ikpere ekpere a ịghọwa onye nke Kraịst, ọ ga-amasịkwa m ugbu a ka ị jee chọọ nzukọ maọbụ ọgbakọ nke ndị nke Kraịst gburugburu gị, ndị na-ekwusa ozi ọma Kraịst, ndị na-ekwusa akwụkwọ nsọ dị ka o si dị. Ha ga-emekwa ka ị mara ihe ị na-agaghị ime. Unu niile bụ ndị gere anyị ntị, ka onye nwe anyị gaa n'iru na ịnọnyere unu n'aha Jizọs. Amen. Amaara m na obi dị gị ụtọ nke ukwuu dịka Jehova Chineke sitere n'okwu ya nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs ma gọzie gị. Ọ bụrụ na mụ na gị pụrụ imeghe ọnụ anyị ma kwupụta mmehie anyị ma nara Jizọs dịka onye nwe anyị nakwa onye nzọpụta anyị, nke a pụtara na otu ụbọchị na anyị na ya ga-anọkọ n'alaeze ya dịka onye ori ahụ nkwupụtara mmehie ya ma rịọ mgbaghara. Arịrịọ m bụ ka imeghe ọnụ gị ma kwupụta mmehie gị ma narakwa Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụ na ị zutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dịka onye nzọpụta gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dị ka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.